ego munne jelumuna nenu munne ndi asile ijem kamuna ndegu musije n'Amerika nezenu munanu makwado egwu kanna kwado kantie n'Amerika ndile bidogo likubasile n'obuka na konyenze nwa mobi ụfọdụ si n'obu Burkina Faso ma ndị si n'obu Cotonou kanyi uche mmadụ bụrụ uche Chukwu n'ife Chukwu kwulu n'enu uwe mesie n'oge ndị ilo na-eche m n'ụzọ Cotonou famaro n'onye nze nwa mobi efenyigonu mụtala Mohammed kansi febenu anyị efegidezelu JFK na New York mana oge izizi anyị bịalụ n'ọkwanụ nọ Carolina na Raleigh Durham tupu anyị lue nọ Carolina na ụmụ Igbo ndị siri ike na afa nọ na-eche m ọ bụ onye kpọrọ onye nze nwa mobi Dr. Osita Okeke nya kpọrọ Sumudu nke izizi na nnukwu kpọrọ ezigbo dị n'ụlọ Joy Okeke nwanyị arụike ka a na-enwe onye na-emerụ mmadụ Chukwu ya na-emekwado ya mmadụ na-emekwado na so Chineke gọziela anyị nkwụ a anyị aṅụ ya ọba anyị na-arụ bere inye anyị nsogbu maka mmadụ na-agbara ibe ndị a ga na-anya si n'afọ Jizọs Kraịst bụ onye nwanyị mana taịm adịrọ ka anyị kọọ n'ubi onye abịa esi ekwe omeros n'ọmụ bụ Odumeje onye afọ ọfụ Odumeje o nwere ife eji wee bịa ma o nwere ife ngwere a sị na ekwe kụọ omeros na ọchị ịbịafụ Sumudu mana ọ ma na mụ na gị na ịbụ nwoke mgbo esi m na m ga-edute ya ije so omero nwoke mgbe gboo ọfịa na Sumudu gwa ya iji gwa Sumudu ife iji wee bịa ịmara a na-agba aka ahụ nwata eze mba a bịara na nke ọgaranya ajikwa mmanya ndị ọgaranya bịa ka anyị nyegoro ya mmanya anyị ji bịa tufu ekwuwe okwu nọ na ya ije a m bịara wee ije ndị Obazu o nwere ihe anyị na-eme na vileji anyị na Obazu anyị nwere ụzọ a na-akpọ Obazu Mbieri Road ụzọ ahụ the main artery esieje na our village. Ịmara Owerri, ọfịa mara Owerri, si na Owerri. The main road, Okigwe Road, esieje places like Olo, Angara, all those areas. Mana ụzọ a over the years, aga government akọrọ anyị na-achọ annexation na fight ya. Bottom line, to make a story short, when I chọrọ ịrụ the ụzọ. Wow. And anyị ebido gie, one of our brothers narrow with NDDC, one connection. Pagarụ anyị 3 kilometers. If I were 5-kilometer road, and I wrote up the other 2 kilometers. So the cost I did area were about 300 million. Our own portion. And here is going to 100 million. Good. So, I want a convention coming up in Charlotte. Naturally, on Raleigh, chairman. You and I have had this discussion. Yes. Yes. So we're inviting you to this event. When I'm on Charlotte, is a with their own crowd. Yes. So, if you join me in Charlotte, that'll be wonderful. If not, Ozi chọrọ isi ndị Obazu. Because Ozi ezere anwụrụ ọkụ ga-eru aka. He said,
I wrote that day. I may announce. It is well. I say Jose. Ọbụkwa ndị ga-abịa asị onye ga-anọ n'isi oche then it's a good thing It's a too. good thing. Ọ ka magbuo onwe ya ma ọ bụ n'ebe a ga-emeri ebe o nwee ife o mere. Maka ọnụ na ọgaranya, yes. Ma gosi na dị nnọọ They were. ozi ziri elugo aka and abịa na ife gbasara mụ na gị na mmadụ m ka ịbụ Yes. ife ọbụla dị involved na adị m fully involved in it. Ọ bụrụ na m bịanwuru fine, ọ bụrụ na m abịanwuru m eji 5 million naira. Some. So from No boss. tomorrow I will start sending a send me the account. Hey. I say when limit of 1 million every day. Okay. So Within 5 days. This guy. Huh? Adịghị ekwu ka ọ bụrụ ya nwoke m amalicha ego ọ kpata I know. ego In a coma. amichi ọnụ ndị abịa akpụrụ ya ego nwoke dapụ na Naịjirịa bifo anyị amala ihe na-aga. The man carry okwu okote. Okay, na asị mmadụ carry okwu. Sumudu carry okwu. Mana famasi na anya batago. Dena nye bidegwu ụfọdụ na-ekili. Ụfọdụ si na ọ bụ onye nze ife a. Ebe ụfọdụ si na ọ bụ nwa Osadebe. Mana gwalu ụfọdụ bụ onye nze nwa Mobi n'ogide oke nwa dị anya Osadebe nọ n'ọgbọ. Na ndị lomuka nọkwa n'ụzọ Badagiri echemu mafa maro na onye nze lugonu. Anyị jele egwu na anyị tili n'udonu. Ife onye nze nwa Mobi bịalụ na anyị